Ageso ebelele m gaje na gesesu oho blibati nwanne m. Imo. Maggie? You go le? The crossroad question wunye. Ah! Oh my God! Him! Why in the bedroom? Go na bathroom. No by phone call go ring. Gina mama onye gbagasum. Say that bandar shi China. Someone anumo bando borulelu. It's okay. Ndebe jikere. Agala na ma no kote mo nyanwo. Mu ga chasa ahụ jikere. Wedem. Souvenir m ga-enye ya ma m ruo na bende ya. Ọ wee wa ọkụkọ cha m mụtara ya. Maka nwoke traditional. Thank you. Hey, makwa iwa n'ọzọ. Makwa iwa n'ọzọ nwere ihe na nkata aracha ga anya egbe elu gbapịra ga anya gbagote gbapịa gote anya ote gbaghere gị nwanta ya. Ishiri ọnwụ. Igburu mmanụ. Iburu mmanụ ịkọmitiri suicide. Ịkọmitiri suicide ime na abomination. Ime na abomination. Ọ himre. Ọ dị mụ ifopụgo. Ọ dị mụ iforogote ifogo ka ero ma ọ gwụrụ ogo kasị ote gwakpo oge ọzọ nkata eri ego. Ọ dị mụ ote were nnote ga aga n'ahụ m. Kpọpụta gị ote demego nkata arara gị n'ote m. Rajisa gị oyi. Nkata arachasịrị gị anya. Masị nwa nwụnwa. Ma gị asị ịgbatị nzuru m ike na ike ga-agwụla m imebụọla m na nrọ mebụọ m n'ihe mebụọ m n'eluigwe mebụọ m n'elu ụwa. Ọsụmọsụ ọtụtụ gbuole m go. Ọtụtụ gị ote sọ gị ka m ga-asụrụ elu ya ote rapụ ọgụ ka na waterproof. Bụpụgide ihu ụzọ ndị ọma abụkeri ego. Ịwa n'ozi ere na-enweghị grade. N'ịnọ na batụrụm nga m nọ na batụrụm asa gị ahụ gị gbapịa ga ruo udo ntị ka ndị mmụọ ewere ahụ m nsụsụ ote ruo obi sụchie na m ga ntị gị nụkwa gị nọgwa na-eme telefon kọl gị bebe were ọchị gị kwịga na batụrụm nga m nọ na-acha gị ahụ nga nọ na-emego ofurefon kọl gị were ntị gị kwịga na ofurefon kọl m mara ebe m gaje fikelu na ime onye ọwụ Fikelu na wo bia wa arshi China. Fikelu na makwa na onye nwo. O ma sa abu mu sister ma gi celebus. Ha sisiri ka ga mmadụ. Ye wo celebu ọkụkọ. Ye wo celebu ọkụkọ cha nwere celebus ewo. Celebus wuru dị ka celebus gbakwa ọkụ. Ha sisiri ka ga mmadụ. Ye wo celebu ọkụkọ. Ye wo celebu ọkụkọ cha nwere celebus ewo. Celebus wuru dị ka celebus gbakwa ọkụ. O lele anya n'isi ma ndị wu celebus ndị ahụ jụrụ oyi ndị na-enwedo oke akpịrị. Ọ bụ ndị celebus ndị awọ akpịrị ebe ụlọ akụkpere m gị hụ ha were kọntọ nya n'ihu bụrụ ọtọ kelie chili ha n'elu udo na ha agbaka ha na-agawoga ọ dị eme ụdị ndụ a arụsị China wo a traditional primary minister ịgacha na nke arụsị China nwamba ntị ị ga-aga na nke amụsị China amụsị eri ego nwamba ntị ị ga-aga na nke nnabe China ma ọ wụọ ọkụkọ China mgbagaba gị gachala oge gị ga nke udele China ị gacha nke udele China gị ga nke amụsị China gị gapịa gị ga nke nnabe China kwa akwa ịgacha Ma China nọrọ ngwa aga m aga. Gị na nwa gị ga nke ebule China. Ebe ahụ na China anọrọla ya nọrọ ma ụda agwọ China ejemeje. Ịgata aghọgbuli m. ngwa gaba dụọ maga maka bute ụzọ lekwa akwa ịgacha arọ ndị zọ ka onye dị na onye ọkọ plis ụmụaka ibe m ọwụta ka na-eme akụ ekwe kpakam ndị celebus ibe m akụ ekwe tee ha ejikere kwa njike ga nara nwa thank you don mention ha thanks for comments ha ọha m sị m ga nara m thanks for comments gị ga n'Instagram ọwụta ha na-eji emie ga nara thanks for comments m n'aka Vicky Lunas ndị mmụọ ụfọdụ kwa ọnụ na-asa celebus gafeela n'ụdị nke m na ma time mara awa mara kọndishọn ọwa ịgwa ndị kwesịrị ịkpọ celebus maka ide agawa gazie oku a ga-akpa ya akpa ide aga iwe ọgbọbịa na-ada akpa oku gị bute ụzọ onye kpọga ma onye wọ Pikiluna ma onye wọ arụsị China ma onye wọ nwa Okeke ma onye wọ ọmọ onye wọ mara lesa awụ m celebus sele na-enwedị gredi isa magaje ịmakwa ebe ngaji ihe ngaji ọ dị focus ịmakwa ebe ngaji ihe ele ihe na-akpa arọ pịala m gị
aro wa ro kwa go te ro go kan ga ro okporo ya bila lo gwagu o ga ro pia ga ekwe bila logu e wo celeb sa apiri ogologo e ba ninu kpolom yi kwopo cheku be wo vi kata nwa keke wa Viclona communication na Viclona entertainment wa proga hi wonye entertainment awonye entertainment ele hinata awonye na ị ga-ata kwụsị eze anoje ehie nkata arachara gị anya ewere nnote ewo gị n'ahụ nnukwu bụba ọhịa ewo iwe bụ ntị chireno gị so maka alada azụ ugbu a maka chukwu mfọgbu ogo lachi azụ nga koo maka ihe awụwa bede ndị okuko sibikulu na nwa afọ igbo gbụrụ ọkpụrụkpọ nwa awụrele traditional rulu onwe ọ bụ ihe o jiri n'anya pịa ka apịa ọsọdụ ndị ụmụ ruru onye ụlọ ahụrụ ha bịawa ihe ọkpụrụ bụ ndị nwere sọkọmbụ n'ime ndụ ha ya wụ ụdị mmanụ anyị ọ wụte m siri wee ga ma rigadia sị m agaga na ọga kacha Viclona na wee ezigbote mmadụ ọwụ sacramental sacrificial ọwụ ihe ọwụ ka ị sọ ya ọwụ ihe ọwụ nwoke megbere ezigbo ọwụ onye na-enye ndị mmadụ aka sacramental sacrificial ọwụ ihe ọwụ kwa na ọwụ ihe anyị ji agaji ọ na-enyewe onwe ya onye nye ndị mmadụ aka oge we nwunye oge ewe enyemaka ngwa ya bụ ihe we oge ịga n'ụba ga eke ga n'oge ya kwa nne ọ dịpendị ma ịkpọdụ ma anyị maka alada azụ ugbu a maka chukwu mfọgbu ogo maka Chineke maka ala asị azụ ugbu a gaga kebebebe mebiele m ọnọdụ nga m na-ekwute asị hụ ka m doruru na esi m nwa ga ekiga m otu eko m na ha kugbuo m n'ime ahụ gị soro m ebe yiri akpa washịrị bụ ime m harịgharị na ahụ na-arọ ndị izu ọgụ arọ ime ebe arọ nọ arọ dị very far away distance close away inwesi ike ịga ya kama ị ga-aga m nwa na gụ n'ụzọ lekwa ala dị mma maka gbara gị kọtụ anyị wa ya akpaga aja n'anya ndị mbụ gịrị ihe ọgụga ka gbukwele m go gawa o gị na nwa gị gagwa o adụọ ma agagawa ọ bụ ihe kwesịrị ime otu onye asakọ mbọ otu onye anyị abụọ pụcha eghe ụzọ oghe letakwa ewu te igugbu igoro ewu ahụ tigoro ọkụkọ nwaanyị mgbe m na-elulo ma gị ị ga-etu mkpụrụ obi gị ala ile gị ka ị ga-etupu ụda maka chukwu nga ha nya nọkọta ahụgo ka ị tụpụrụ an inch m hei nye m ga-ebe gị gịda ala aka m ma gị ọla ntị m itigo ọla ntị akwa itigo ọla ntị ngwa tinye n'ihe agụdị m enwere anglas elevation m ga-etu ya aga m ga-anọ n'ihu angala ihe hego ị ga-etu ya aga ga-eme ka ikpuchitere anwụ m tụọ ya maka ọgbụdụ kịrịkịrị ụtọ m na-egbu agaghị aga nwala m tutu gị ma gị bịa lawo ma gị lawo ndị gbara akịrị ka adịkwa aga ngwa ndị na-aga ngwa ndị nwere ezigbo omume ndị ga-abụ ha gara ha meghe ọnụ ha inweta ezigbo omume ị gara oge udele ihe ị ga-asị ya na ele ihe gasị ma ị gara oge nga m si ya nga isikata n'ihe Apanache. Eweziga so anya senya igbalele akachikwana dị masị gị gasị tụrụ m gị ije igbalele ka nachi igbalele n'anya senya ahụ dị ka gị gịre oge ebe nke n'ide ka m ka ime ya ka nne laa mgbe anyị gara ngwugwu anyị were otu olu anyị gada agwa ha ta iwu ndị ọgbaghara anyị ga-agwa ha na anyị wụ ndị pieces maker ya ndị na-eme ugbo ndị na-achịkọlalụ ihe anyị ga ime ha ọnụ si ya happy birthday Chief Victor Chekwube Kingsley Okeke Ogbuefi Otigbu ịnyịnya arụsị China 1 of Africa dị ndị ọgụ ya ndị China egbu ka ọ lụrụ nwaanyị ụmụ ya niile ewu
Chinese. Mama. Ụmụ ya ndị Ebe ha company ụmụ ya. Vicky Luna Communication. Ya na Vicky Luna Entertainment. Nke m like Entertainment ebe gbasara ya ngwa connect achịkọlata it together. Ngwa connect emenyere anyị. Oh, Vicky Luna Chineke goziele m. Agọziekwere m go. Ebe ị na-ahụ gị hụ nwa mgbenye gị nyere ya aka. Asị omegbu nwa mgbenye anya mmiri agada akwa ya n'anya. Mana iwu omezi nwa mgbenye Chineke nyekwa gị ihe ọma. Chukwu gị na-aga na-edugo na-abata. Anya mmiri ka gị ga-ahụ tears of joy. Ọ wụ tears of joy wa joy wa akwanụ joy ọ ga-awa aha nwunye ya akwanụ joy. Ya wa anya mmiri joy ya. Asị nwa amụwa. Nwere ndị letara nwaanyị ziri ezigbo aha. Ke m wụ ma gị nkịtị. Ara gị na m ediwe n'ihu n'ụjọ ụwa awa m aga m egbu onwe m mgbe m letara anya. Eso? Enwere ike ịgawa. Anyị gara nri gawa. Happy birthday to me oh. Happy birthday. Okay. Happy birthday to us. Okay, to him. I am where. Oh, all the day. All the way there. Vicky Luna went there. Then that time is not our concern. Ya will gagala. Happy birthday to him. Happy birthday.